Ndị be anyị daalụ na ihe mee nwanne anyị nọ n'Aba ajọgbuo onwe. Biko geenụ ntị ka unu nụlụ ka o si wee mee. Ọkwa na o so eme nnwere onwe, ofu onye fịa si na ọla ikike ya ka o si eme nnwere onwe nnọọ na ọtaga afụfụ rinne na ọ na-afụ ya n'ihu akwụkwọ protest niile ọ na-aga na ọ ga-akpọrọ ya bata mba Germany ka ndị eke ndị Naija ghara imefue n'ọla ikike ya n'ọla ikike ya. Ọkwa na ona o wee napụ ya nnukwute ego. Geenụ ntị ka unu nụrụ ka o si mee. Ndewonu. Nwanne anyị nwoke bi n'Aba, ọ na-azụ afịa akwa. O wee sị na o nwere nwanne anyị bi na Germany fụrụ ya wee sị ya na ọla ikike ya ọ na-afụ ya n'ihu akwụkwọ na ọ na-agba mbọ na ọ ga-akpọgote ya mba Germany. O wee sị na 8 million ka ọ ga-akọs na ọ ga-ebute ejenti o meeli akwụkwọ ọ gbagotebe ka ọ ghara ịdafu ka ndị eke na-awaghalị emefu ụmụ mmadụ ghara imefu ya n'ọfụka ya n'anya. O wee sị ya na ọ ga-eweta 2 million ka ya na onwe ya wetazie 6 ka o tinye wee mebeli osi anya mee paspọtụ ọsịsọ. O mechichie paspọtụ ka ha na-eme ọ na-agbaghalị na-ese ndị ihe. O si na omeketezie wee si ya ngwa ya weta n'ego nwa. O wee si ya na ọkwanị o sevugo ego rinne na ihe o sevute kịta bụ n'ịma na-afịa ọkịrịka ka ọ na-ele na o nwere ezigbo ọrụ na protest dakwa ọrapụ ya ọ gabakwa. So o wee si anya weta 1.5 ahụ wee wetie ozugbo wee gbanyụọ fonu afụ ọzịkwa ya. Unu afụgo onye Igbo na-egbuzi ndị Igbo ibefa, onye Igbo na-aghọzi aghụghọ ọkwa maka scam alert. O nwere ihe ejiri egwuzi wayo kịta. Ndị be anyị biko nke unu kee nkwụcha kesie ike. Ọ sịkwa na onye melie ihe a na-asụ Igbo ya na ya na-asụghalịta anọkata emekwa vidio kọl afụkwa. Unu na-anụkwa akụkọ ụmụnne. Ihe nke a gbagwojukwa eme anya o. N'efifi a ka nwanne anyị nwoke bịa wee na-akọrọ m ya n'anya mmiri wee sị kedu ihe ọ ga-eme. Isi ya na m amakwa anọrọ m Germany anọ m UK. Ndị be anyị biko onwekwa onye gịnị ya na-atọ ụtọ maọbụ na-eme ihe ọbụla maọbụ na unu ga-anụ o wee sịkwa gị na ọ ga-emeli gị visa wee kọba nke gị mezuo gị nye nye ego ka o mezuolu gị gị weta n'ọnya na-emezi. Amara m isi amara m ọdụdụ ya. Chineke biko chekwebekwa ụmụ gị. Kedu ụdị achịcha ihe bụ nke a? Ọ bụ ihe emeli na onye Igbo ibe mmadụ na-emegide. Ị mara ebe ndị na-alịgo oke gị ka ije ebe ahụ chịla akwa gị. Ọ bụrụ onye Igbo ibe gị ka ị na-emegide. O jọgbukwere udene ma sigbuo nkakwụ. Ọ bụrụ ihe dị mma. Kedu nke bụ na ị like ka ya? Like bụ nke ahụ ka ọ nwanne like ya weta ego na ị ga-emeli akwụkwọ ịnarụ emechi enyi onye si gị na ọ ga-emeli gị ihe ọ kwesịrị imechie nke bụ gị weta half ka o weta half gị weta obele ka o weta obele. Biko na ụmụnne onye sikwa unu na ọ ga-emeli gị ihe gị weta obele ka o wee gbatọọ na nke o ji wee metọ ihe achụ. Ọ chọọ imeli gị ihe ya mewega. Ọ bụrụ na ọ chọrọ ime ya rapụ. Ụmụnne onwekwa na ebe weli nke eli eme ga-ewere mmadụ eline onye nọkwala onwe ya onye n'ọlụ onwe ya. Agwa m unu onye ọbụla unu miti n'ọnlaịn ị mara ya ọfụma. Nwanne na-egbu nwanne ya. Ana m afụ ndị na-egbu ma nwafa maka ego maka ihe esikezi ike. A sị n'agha ụkọ nri na-adị onye fụkwana ibi ya olie. Na ihe dị na be anyị karịrị agha ya bụ ịtrọst na mmadụ. Ihe ị ga na-emebu ị ga na-adị vigilant na-amonitọ bọmba tụbọmba olure nke gị weta ego tinye na akaụntụ ya. Ị ga na-eso na-afụ ihe a na-aga ọfụma ị na-afụ dị ya. Ọ sị gị na ọ ga-emeli gị visa gị weta ego kwato. Ọ na-ajụ m ihe ọ ga-eme kịta. Ụmụnne kedu ihe ọ ga-eme? Ọ mazịkwa onye ahụ agbanyụgo anaralụ mmadụ agbanyụọ. Unu afụgo ka wayo si adị ịnọkọta n'ibia adị ihe ịfụrụ n'anya ka eji egwu gị wayo. Okwu ọ dị ka eziokwu. Ọ na-asụkwa Igbo onye mere ụdị ya. Ọ na-asụ Igbo. Ọ bụrụ na ọ nara asụ Igbo ọ na-asụkwa Igbo. Ya bụ nwanne na-elizi anụ nwanne ya. Nwatakịrị na-ata afụfụ na-Aba na-ele ọkịrịka Bendam butik ka mmadụ ibi onye Igbo tinyere aka wee nali ya ụdị ego. Ụmụnne ọ bụ ihe jọgburu udene ma sigbuo nkahụ. Biko ka anyị mee anya saa anya gbada. Biko kenenu unu ekwene ka wayo gwuo unu ekwekweneni. Biko kenenu o nwere ụdị fesiri abịa. Kedu ihe m na-anụ nke a? Ọkwa na na-ekwu osi m ma na-ekwu dị gịnị na-ekwe nke melie. Chineke ụwa
ụwa nke a jọgbukwa n'onwe ụwa nke sef. Hey, biko na ụmụnne kesie na eweli enye nwanne gị nye onye ọbụla. Onwekwa onye karịrị igwu wayo. Enwe ike igwu gị at any time, mana anaghị m ekpe ekpele ka o gbuo unu. Chukwu biko nyere ndị be anyị aka ka wayo ghara igwufa. Ndewonu, ka emesịanụ. Ofe nsala m nwa ajụchagokwa oyi na m na-akọ akụkọ. Esi m n'ofe nsala ti ọkụkọ na anụ ewu wee kwanye nnọọ ụtazị ya na ụzịza, kwanye nnọọ wele ogili wee sie nye nnọọ. Ịma na ogili bụ ọgwụ ofe. Biko na ndị be anyị, unu ekwene ka wayo gwuo unu. Onye si unu weta ka o wee mejuo, biko na unu ewetere. Ị mara ya, ọ bụ online ka ị matara ya, ka isi gaa trọst ya. Mana asị agba m na ndị ezigbo mmadụ ya nọrọ online fanọkwu ya, mana mekaniki ekwezi ka anyị mara ndị bụ ndị ala. Fanon ya ịmatali online, ọ sịrị nye ego inye nye until na-efu ya anya o prove onwe ya beyond reasonable doubt. And ego ga agara abịa ka ndị wayo anaghị etinye aka na akpa mmadụ ewele ego. Ọ bụ gị nwa na-enyefa, inyefafa eweli gaa iru fa wetere fa agbanyụ ọkụ gba ọsọ. Fa wetere fa agbanyụ ọkụ gba ọsọ. Ọ bụ ka fa si eme. Ndewonu, ka emesịa.